Ndị be anyị ekene m ọnụ. O nwere info na social media which is ihe na for now. We na mewote ka everybody kirie. Onwe ife onye ọbụla chọrọ ikwu maka okwu. Kama na oge ụfọdụ ndị be anyị tụrụ isi data eji ihe eji agba na ntị agba n'anya. Yes. Ọ bụrụ na unu n'anya, unu afụ na ejirigo ụka wee na-eme ihe egwuregwu. Ya ihe dịka ihe mockery. And due to na ụka anyị abụrụ ụka ndị Muslim, because na ihe anụ nwa amadi a na-akpọ nwaọfịa eri abi na nwaọfịa egbu amamihe na-afafe aghafe ahụ. Ihe ọ na-eme ebe a, ọ bụrụ na o jiri ihe ndị ụka Muslim mee ihe, o mee ihe o mere wit ihe ndị Muslim, a ga-egbu ya. O nwere ihe pụtara ya, a ga-egbu ya. O nwere ihe pụtara ya. Ma due to na abịa n'ụka Christianity abụrụghị ihe mgbagharụ, abụrụghị ihe peace and love. Onye meziri na onye bịa ọ na-eme ihe sọrọ ya. Fiido na o nwere ihe ga-emenụ. Nwa amadi unu n'anya ebe ụfọdụ n'ime unu ga-ama onye ọ bụ. Oge fara nchụ ka njụ esi ya. O nwere ara na-agba na family ya? Ọ ara na-agba ya? Mmara ka njụ esi ya. O nwere ara na-agba na family ya? Ọ ala na-agba nyanwa? Because onye mmadụ ya emegide nnọọ, a sị na agbara fele oke ọ lala. Ihe a obere nwa na-eme ahụ gala. Ibidoro ya ime with box. Ị na-eme ibi ụmụ aka na box wepụta. Ma m nọ onye sị na-etinye n'ime box, ọ na-asụ anwụrụ. Ịma aka iwepụta. O nwere complain nụnụ. O nwere ekwulu okwu. Ọ dị oke. Ihe mere dị mma. You create yourself. If you want to do something, you create yourself your own separate symbol. Now, I don't actually be a madam or if you married G, if it's Chukuha, we may be here a good maybe here a bam or he Jatuego or he Jamie or for the head cheat, looking bam or he do evil because he name book and is a sign of evil movement. You will hear Ndoka J. Chineke ha symbol of blessed sacrament. You will hear me here the key in the Yendogo Momo, here the key in the demonic this thing, what I call it. Yeah, here the demonic action. All the very bad. All the very, very bad. Get to win is you. Na Chineke ya de we or say so after na Chineke are dangerous. No. Chineke is very, very dangerous. Yes, all the very dangerous. Man, I go for a bank to do to our belief. Everybody will their own belief. Our belief, which is the reality, is that Jesus died for us. And Jesus is the leader of peace and love. Which means we must love each other and live in peace. That's what Jabu even a move for Chineke banket. Nkịta ọ gbara abụọ na ọ mara ihe. Nkịta ọ gbara bụ ka anyị jiri aka ebe nwaanyị ọdụ mana ejizikwa n'ime iji aka ebe oge ọdụ mgbe ọ ga-abịa ịbịa bọwa ọbụ n'ihe i mere. Akwụkwọ nsọ kwuru si that do not be deceived for God cannot be mocked. Akwụkwọ nsọ kwuru na Galatians chapter 6. Do not be deceived for God cannot be mocked. Nobody can mock God. You cannot. If whatever you sow, you will reap. That's what the Bible says. If not today, tomorrow. Ihe ọ bụ na iji ihe Chineke wee mere ihe egwuregwu ma ihe ikpe amụ, you will not go scot free. O mewu n'izu omenọnwa. O mewu taa omechi. O tinye nchọ ka ị mara mana ị ma nata free n'ụwa. Na Chineke anyị na-agba nkịta apụta na Chineke anyị enwere obi. Ma Chineke anyị na-efe adọrọ dangerous. God is not a wicked God, but also dangerous. All what Moses said that I am God and Elijah said that I am God that answered by fire. You want to go? All what Moses said that I am the beginning and the end. I am the Alpha and Omega. Go and tell Pharaoh. Also, I did by Pharaoh. And I couldn't hear Chineke mere Pharaoh. Or you know in the book of Nebuchadnezzar. King Kaya call you be halot. All to Chineke ahụ nwere mgbe ahụ bụ Chineke ka nwere taa.
kama na ọdụ uto beribe anyị nwere na-eme oge ụfọdụ Chineke na-eme omume o jiri nwayọ debela anyị time because o kwuru wee sị that na ihe ọ bụla i mere n'ụwa nwere ego na ụgwọ ọrụ that you cannot mock God, you can't deceive God. Whatever you do, it's a matter of time. Whatever now, it's a matter of time. Ome. Therefore, because onye anụwa this boy here in Unenanya, this small boy, onye ọbụ na ọ nwụrala nne ya ọfụma ya biko ya chọọ another symbol ọ mara ihe ọzọ ga-eji wee na-eme ihe ọ na-emekasị ọ chọọ ihe ọzọ eji na-eme ya o wee na-eme ya. You can go and create your own symbol. You can go and create your own. There were many symbols. There were so many signs. There were many things you can create for yourself. Although by mocking someone else or mocking other religion, using what the symbol they are using to worship their God in every way, it's very bad. Although na ndeboro amari ihe ikosike ke mari ihe. Do the right thing. Because omume ahụ ya mere adọrọ mma. This thing you are doing now will be the beginning of your downfall. Because na abịa n'Igbo, unu doro anya na Catholic Church bụ n'Igbo. Apụchakwa na ihe na-ewu na-afịa na gbasara dibịa asị ya. Till tomorrow, church rules, Christ rules, Jesus is the king. Nobody can stop Jesus. Nobody. Ma ndị na-apasị ha na-akpọ ha Igbo love themselves. Ka afọ nwoke ma na-esi fose. Osi ka ọ bịa na spiritual media na-ekwuri. Ka ngwa eziokwu nwere ihe mekata n'ụwa and to stop the ruin of God, the ruin of Christ. Ọ bego na Igbo na ọ bego gburu egbu. Jesus no bụ eze and nye ga-abụgide eze ruo mgbe ebighị. Anyị ma na ihe na-akọ ụfọdụ mkparị na-akparị ndị Christianity bụ because of ihe ndị pastors na-eme and some Christian leaders na-eme gbasara ego. Ọ dịzị kasị bụ na Christianity bụzi fake. Mba. Don't forget that God even said it in Matthew 24. Or see that n'oge na-abịa mgbe ndị fake one ga-apụta. O kwuru ya na ọ sị, but my people, I know my people and my people know me. Ọ sị, despite the tribulation, despite the fake prophets that will come out, I know my people and my people know me. So don't use because of the tribulation going on in Christianity, then using it opportunity to be mocking Christianity. Don't try it. The same God in the days of Abraham, the same God in the days of Pharaoh, the same God in the days of Moses, the same God we have today. Please, onye ma this boy je do yodu. Nya sepa aka na aka enwu, nya sepa aka enwu n'ofe tupu ọha aka mmadụ. Ndị ba anyị kene mụ. Afa m bụ nwa amadi. Kizito Kike driver. Daron, and God bless you. Onwe nke ị nwere, e drop